Ụtụtụ ọma nụ. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya na Abịịdị Igbo. Gịnị bụkwa na Abịịdị Igbo? Ya na-akpọ ya na bekee Igbo Alphabet. N'ihi na tupu ịmụta etu esi ede ma etu esi asụ asụsụ Igbo, ị ga-ebugodo ụzọ mụta Abịịdị Igbo. Before you be able to learn how to write or speak Igbo fluently, the first thing you need to do is to learn your alphabet. So n'ụbọchị anụnwa anyị ga-eleba ya anya. A, B, C, D, E, F, G, B, I, W, H, I, E, G, P, P, Q, L, M, N, N, W, N, O, P, R, C, Sh, T, U, V, W, N, Z. Ọ dị mfe. Ugbu a anyị ga-amụ ya ka egwu ka o wee dịrị gị mfe n'ịmụta ya. Ị ga-eji na-agụ ka o wee dịrị gị mfe. A, B, C, D, E, F, G, W, N, I, G, K, P, W, L, M, N, W, O, P, R, C, Sh, T, U, V, W, Z. Abịịdị Igbo. Very simple. Ọ bụrụ na ị nwere ihe ọbụla gbagwojuru gị anya, tinye ya na comment section ka m kọwara ya nke ọma ka ọ dị ka emesịa. Bye.